Ọkụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenezdee abalị 12 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na INEC enye na Soludo na osote ya akpụkpọ certificate of return. Ị ga-anọrọkwa n'ụlọ ikpe agbatikwuo n'ikpe Yahaya Bello ma nwekwa ohere nọrọ n'ụlọ ikpe egbochiela otu pati PDP n'ala anyị inwe ọgbakọ ha chọrọ inwe. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nọrọzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ m Uchenna Clever ọnụ Chaklara. Otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC anọọla nnọọ na ụbọchị Tuzdee ụnyaahụ nye Soludo na osote ya bụ Onyekachukwu Ibezim akwụkwọ certificate of return iji mee ka o doo ọhaneze anya na ọ bụ ha nwa nwetara mmeri na ya bụ ntuliaka elu gọvanọ emere na steeti Anambra. Ọ bụ onye supervising national commissioner INEC na ya bụ ntuliaka elu emere na steeti Anambra bụ nwa amadi ka Kenneth Ikeagụ bụ ya nyere Soludo na osote ya bụ akwụkwọ certificate of return na Ọka Bishi steeti Anambra n'ụbọchị Tuzdee ụnyaahụ. Nke a na-abịa dịka o mechara naanị abalị abụọ ekwupụtara ya bụ Soludo na osote ya dịka ndị nwetara mmeri na ntuliaka elu gọvanọ emere na steeti Anambra n'abalị 8 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya. Soludo na osote ya bụ Onyekachukwu Ibezim kpọcha nwunye ha bịa ya bụ mmemme anọ na ya nye ha ya bụ akwụkwọ certificate of return. Onye isi oche nke otu kọmitii n'ụlọ nzukọ Senate bụ otu kọmitii ama dịka Senate Committee on the South-East Development Commission bụ Senator Ọji Ụzọ Kanụ adọnyere na onye isi ala mba Amerịka bụ Donald Trump ukwu n'okwu okporo na a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị bụ Naịjirịa. Dịka ndị nta akụkọ na-agba ya bụ Ọji Ụzọ Kanụ ajụjụ ọnụ gbasara nke a o kwuru na ọ bụghị naanị ndị okpukperechi ụka Kraịst ka a na-egbu n'ala anyị bụ Naịjirịa na a na-egbukwa ndị okpukperechi Muslim. Ọji Ụzọ Kanụ kwuru na oke ogbugbu a na-egbu mmadụ ayara n'obodo anyị bụ Naịjirịa ekwesịghị ịbụ ihe a ga-akpọnye n'imi. Ya bụ Ọji Ụzọ Kanụ bụ onye bụbu gọvanọ steeti Abịa gakwara n'ihu kwuo na ya na mmadụ abụọ chịburu mba Amerịka n'oge gara aga enwe na mkparịta ụka tara ọchịchị gbasara nke a na ka ọ dịkwanuo ha niile egosipụtala ịdị njikere ha inyere ala anyị bụ Naịjirịa aka n'ibu agha megide ndị oyi ọha egwu terọrist a na-akpa mkpamkpa dị egwu n'ala anyị bụ Naịjirịa. Ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja nọrọla nnọọ n'ụbọchị Tuzdee ụnyaahụ gbatikwuo ụbọchị a ga-elebara ya anya bụ akwụkwọ aha EFCC gbara aka chịburu steeti Kogi bụ Alhaji Yahaya Bello. Ya bụ ụlọikpe gbatikwuru ikpe a ka ọ dịwazie n'abalị 29 nke ọnwa Jenụwarị afọ 2026 na-abịa abịa. Yahaya Bello a na-ekwu okwu ya bụ gọvanọ steeti Kogi malite n'afọ 2016 wee ruo n'afọ 2024 gara aga. Ka ọ dị EFCC na-ebo ya ebubo ịtapị ego dị ijeri naira 82 bụ 80.2 bilion naira. Ka nke a na-ewu ya bụ aka chịburu steeti Kogi bụ Yahaya Bello agwala ụlọikpe n'aka ya dị ọcha na ya bụ ebubo a na-ebo ya. Ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee gbochie otu pati PDP ịga n'ihu inwe ọgbakọ ha chọrọ inwe n'Ibadan bisi steeti Ọyọ tuturuo mgbe ụlọikpe lebachara ya anya bụ akpụkpọ ahụ onye bụbu gọvanọ steeti Jigawa bụ Sule Lamido gbara ya bụ otu pati PDP n'ụlọikpe.
dịka ọ na-achabi ya bụ ikpe n'ụlọ ikpe. Ọkaikpe ziri ezi Peter Lifu gbochikwara INEC inyonye anya na ya bụ ọgbakọ otu pati PDP chọrọ inwe tutu ruo mgbe ụlọ ikpe ahụ kapịachara okwu dị n'etiti ha na aka chịburu steeti Jigawa bụ Sule Lamido ọnụ. Cheta na o nweela mgbe anyị wetara gị akụkọ n'otu pati PDP kwuru na ha ga-anọ n'abalị 15 nakwa n'abalị 16 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya nwee ọgbakọ n'Ibadan bisi steeti Ọyọ. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na ya bụ aka chịburu steeti Jigawa bụ Sule Lamido gbara akwụkwọ na ya bụ ụlọ ikpe n'ihi esomokwu onye ga-abụ onye isi oche otu pati PDP a na-enwe, ebe ọ gbakwara ya bụ ụlọ ikpe ka ha gbochie otu pati PDP inwe ya bụ ọgbakọ ha chọrọ inwe n'Ibadan bisi steeti Ọyọ tutu ruo mgbe a kapịachara ya ọnụ bụ akwụkwọ ahụ ọ gbara n'ụlọ ikpe. Ya bụ aka chịburu steeti Jigawa bụ Sule Lamido gbara ya bụ ụlọ ikpe na ha nwa ha otu pati PDP ka ha nwee ọgbakọ ahụ, na ha ga-anọ na ya bụ ọgbakọ họpụta onye ọzọ ga-abụ onye isi oche otu pati PDP n'ala anyị, bụ nke ga-eme ka ihe o bu n'obi gbaa ya bụ akwụkwọ n'ụlọ ikpe bụrụ ihe lara n'iyi. otu pati NNPP ebele onye ji ọkọlọtọ ha zọọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ sinetọ Rabiu Musa Kwankwaso ebubo ịdị na-akpa agwa megidere pati ahụ ma na-agba n'azụ erefu ndị tọrọ ntọala pati ahụ. Ya bụ otu pati NNP kwuru nke a site nnọọ n'akwụkwọ ozi onye ode akwụkwọ ha bụ Dr. Ogini Olaposi wepụtara ọhaneze n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday. Na ya bụ akwụkwọ ozi ya bụ otu pati NNPP kwuru na agwa dị otu a Kwankwaso na-akpa emeela ka ndị otu pati ha na-agbahapụ otu pati ahụ ma na-amanye isi n'otu pati APC nakwa n'otu pati PDP. Ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC n'aha mkpirisi bekee anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday kpọmkwem n'isi obodo anyị bụ Abuja kpuo na mmachi ire mmanya ọkụ a na-agba n'akwụkwọ nakwa nke a na-agba na mkpo ntakịrị ga-amalite dịwa ire n'ọnwa Jenụwarị nke afọ 2026 na-abịa abịa. Ọ bụ onye Director General ya bụ ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC bụ ọkammụta Mojisola Adeyeye bụ ya mere ka ọhaneze mara maka nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu. Ya bụ Adeyeye kwuru ya ha na ya bụ NAFDAC dị uchu n'ọrụ ha ichekwa ahụike ọhaneze, ebe o kwughakwara ya ọzọ na ọdịnamma obodo anyị abụ Naịjirịa agụchala ihe kacha echu NAFDAC ụra. Ya bụ ọkammụta Mojisola Adeyeye gakwara n'ihu kọwaa na mmachi a chọrọ ịmachi ire mmanya ọkụ a na-ere n'akwụkwọ nakwa nke mkpo ntakịrị bụ dịka ntụziaka ndị ụlọ nzukọ seneti si wee dị, bụ nke gbadoro ụkwụ n'ichekwa ụmụafọ Naịjirịa n'aka mgbachere ịdị na-aṅụ ụmụ nyanya mmanya ọkụ ndị a na-agba n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị ụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na INEC enyela Soludo na osote ya akwụkwọ Certificate of Return. Anyị mekwara ka ị nọrọ n'ụlọ ikpe agbatịkwuo na ikpe Yahaya Bello, meekwa ka o doo gị anya na ụlọ ikpe egbochiela otu pati PDP n'ala anyị inwe ọgbakọ ha chọrọ inwe. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwụkọcha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ imela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you? I'm fine. Ị rahụkwara pete? Yes. Clara, oyi tụrụ. Oyi tụrụ. Uche. Hapụ maka n'ụtụtụ. Eji m gị aka asị m oyi tụrụ. How you take consign me? Ọ bụ ịnahụ na Nigeria no be the same climate ka mụ na gị use. How no be the same climate me. Ole climate ị nọ? I dey Jupiter. I dey Jupiter. Mgbe ụfọdụ agba gị anaghị amasịcha m. Yes, make you no masịla gị. Na so your own no dey masịla m. Agba gị anaghị amasịcha m. Promise and fail. Promise and fail how? Onye asị ya mụnata anwụ echi ọwa otu ọnwa ahụ Clara nwekọ ọcha. Uche, leave me alone. Onye asị ya mụnata anwụ echi ọ bụ otu ọnwa ahụ. Plenty of them dey look for you outside o, follow them.
Leave me alone. No ask me how. The weekend is here No, with the us. weekend is here. Very soon ugbu anya agazi ga gbo ya bo mere agwa ezu ego ike. Look at Oh you. weekend a. No, look at you. Ya wi ka nọkwa na-ebuora grudges n'obi. Ka nọkwa na-ebuora m iro. As if you go do am. Ọ dị egwu. Emekwala my cancel appointments in them this weekend though. No try me. This weekend ga-enwerịrị isi. It was a rush. Calm down. A na-eji nwanyị aracha ofe dị ọkụ. Arọshla m o. Clara nwakwala nwa gị rush ya m. Please. Let me take my time. Take your Yes. time. For how many weeks now? How many weeks? Owe go gị Clara Nwokocha, allow me to breathe. What is it? Uche, no push me, because if you push me, I go bounce back on you. Ma bounce upon you. Because Clara, give me breathing space. Hapụ kene nka nkute ume. What is it now? Kedu dị ihe ọwụ? Uche, your shame, they shame me. Ihere nke gị ma emegbugo m. Imechuola m ihu. Yeah. I am ashamed of you. I am shaming you. I am shameless. I am shameful of you. Heke gị ogene. Don't worry, make we come Idea back. igbu mmiri awụkwa my own idea. Nwa wepụtara ya. Gị kpaguzuo m ike. Don't worry, make I come back. Egbula. I know Na-achọ igbu gị egbula. There are many ladies out there. Please. Otu aka ha na-achọ nkarakara. Please. Ịma meseji ole m na-enweta n'ekwentị m pade. Please stop it. Ndị na-submit form chọrọ ka mụ na ha soro ga gbuo mmiri. Gị nọrọkwa na-achọ nwada Clara. Uche, what is it, self? Ọ bụ ihe ụmụ ụwa Allow ga-ekwu. me to breathe. Ihe ụmụ ụwa ga-ekwu ka nle gị. Give me space. Shift. Clara akpatụkwala m aka n'ụtụtụ ahụ. Shift. Akpatụkwala m aka n'ụtụtụ a. Shift. Nọrọ n'ebe ahụ agagharị anyị lọghachi anya ara ya bụ dara ka ọ dị dadarara emekwala ngagharị